Ndewo ndị be anyị abịakwana n'izu ụka ọzọ iwetara unu ihe na-emegasị n'obodo anyị Naịjirịa. Ihe a bụ Afọ Igbo Amaka TV. Afọ m bụ Nwaada Amarachi. Unu n'anya, unu afụ na ụmụ akwụkwọ etego ha nọ n'ụlọ ọnwa 5 ka ha nọgoro n'ụlọ. Ihe nke bụkwa n'ihe mgbagwoju anya. Ya ka onye isi asụ nke Academic Staff of Union University wee malụ ji wepụta wee sị ha na-enyekwa ndị gọọmenti anyị ofu ọnwa ọzọ ka ha jiri wee nọlie ana wee kpọọ ọfụma wee mee nkwa ha kwelu ndị asụ. Ihe nke a bụkwa n'ihe mwute n'ihi na ọtụtụ ụmụaka nọgasị n'ụlọ onwere ife a na-eme. Tupu ngawa n'ihu, ihe nchọrọ ịgwa ndị ụmụ okolobịa na ụmụ agbọghọbịa bụ onye ọbụla jee mụọ aka ọrụ. N'unu n'anya n'obodo anyị bụ Naịjirịa, unu amalụ wee fụ na ihe dị na agụmakwụkwọ mahadum ada aga ọfụma n'obodo anyị Naịjirịa. Unu n'anya, unu afụ na ọtụtụ ife na-emekasị n'obodo anyị Naịjirịa. Ndị NDLEA nke eji National Drug Enforcement Agency wee malụ apụtana wee sị na ha jidelu mmadụ 3. Mmadụ 3 ahụ bụ ndị na-eme ihe dị na mkpụrụ mmiri yinne na-elegasị ndị NDLEA mela wee mata na ihe dị na mkpụrụ mmiri adịrọ mma, maka na ọ na-eme ọtụtụ ndị ikolobịa na ụmụ agbọghọbịa ha na-agbaala. Ha pụtara wee sịkwa na ofu onye ha jidelu na-eme ya n'ebe ezinụlọ ya bi. Asị nke bụ gịnị? Anyị aghọtazi ihe nne na nna ma ndị okenye na-akụzizili ụmụazị. Mgbe a na-ajụfa, ha sị na ha chọrọ ime ya nke ukwuu nke ha eji wee na-enweta ego. Ọchị ka nchiri n'oke ọchịchọ n'obodo anyị Naịjirịa emego ọtụtụ ndị mmadụ ha ji wee na n'iyi. Ọzọ dịka ịbịa unu eletelu na-emechigo ihe dị na voters registration ka ndị INEC pụtara wee kwuo wee sị na ọ bụrụ mmadụ niile ya atụ vootu. Ihe ha ji wee na-ekwu nke a, ha sị na ọtụtụ mmadụ merụ registration mbụla abụọ melu ha eji wee fichapịa na sistem fa. Afọ 2023 ọ ya adịkwa egwu dị jimjim kpọtụ akpọtụ ka mgbasi unu ọkpa n'eze. Unu ma na agụụ dị n'obodo anyị Naịjirịa. Ọtụtụ ndị mmadụ na-emegasị ife adịrọ mma n'ihi ka ha jiri wee lie nne. Unu echetelu si na ihe ego dị na mmanụ eji esi nri na mmanụ ụgbọala riri elu. Ihe nka ọ dị akpụ si ike. Unu erutelu izu ụka gara aga na onye isi anyị bụkwara onye na-achị Naịjirịa nke eji President Muhammadu Buhari wee malụ jelu Niger Republic. Unu ama ife o jelu jeme, o jelu ịkụzilifa otu anyị esi wee nụ insecurity nke ndị oyibo na-akpọ. Biko ka njukenu ndị be anyị, mmadụ anyị ahapụ bịa na-agba ọkụ chee ebe onye ọzọ inyeli aka. Ihe nke a na-agbagwoju onye ọbụla anya na ụmụ akwụkwọ nọgasị n'ụlọ. Ka m gwazie unu nke na-emenụ, ama m na unu anọ n'ugo chọrọ ịnụ nke melụnụ. Ya bụ prezidenti anyị bụ Muhammadu Buhari jelu konye ndị Niger Republic ụgbọala SUV. Mgbe ajụrụ ya wee sị o wee sị na ihe o ji wee gonyefa ụgbọala ahụ bụ ka ha jiri ya wee nụọ ọgụ ndị oyibo na-akpọ insecurity. Ka chịkwa ọchị na nke a zuru m ịchị ọchị. Na ọtụtụ ndị na-anwụgasị n'obodo anyị Naịjirịa, mana onye isi anyị na-eji ala onye ọzọ enyelufe aka. Nwaada Amarachi chịa ọchị na nke a dị mma ịchị ọchị.
unu afụgonu n'obodo anyị Naịjirịa ka onye ọbụla dị njikelu wee pụta wee tụọ ihe dị na vote ọfụma. Ndị be anyị, ọha otu a n'ọnụ ebe a ka m emechi akụkọ ihe na-eme n'obodo anyị Naịjirịa. Biko, ihe nna anyị unu bụ unu jee n'ebe etiri subscription n'afọ oyibo wee pinye aka ka unu subscribe kwa like ma like kwa ihe anyị na-emegasị. Anyị afụkwa unu mbọsị ọzọ. Afa m bụ Nwada Amarachukwu.